Honorable. Apoga Ward 1. Why are you doing like this? Mark. Master Eyes. Onye dị ndụ nwere olileanya, ikpere Chineke ma bụghị efu. Ọ dịghị ihe gbara ghara n'okpuru anyanwụ, Chineke mazụrụ. Gịnị agabiga? Ọ bụ gịnị dị n'ụzọ gị? Chere oge Chukwu ka mma, Chineke mazụrụ. Gịnị ga-eme ka ị nwụọ tupu oge gị elu elu? Chineke mazụrụ gị niile. Tụkwasị ya ibu arọ gị niile. Jizọs na-adị ndụ ezi nwanne. Jehova mazụrụ. Chineke mazụrụ. Ọ dịghị ihe gbara ya arịmọlị. Chineke mazụrụ. Jehova mazụrụ. Chineke mazụrụ. Ọ dị ihe gbara ya arịmọlị. Chineke mazụrụ. Ezi enyi o, ezi enyi o, Jizọs ezi enyi kasị mma. Aromagi
Ọrọmọdé ebuka. Ọrọmọdé ebuka. Ọrọmọdé ebuka. Ọrọmọdé ebuka. Onye kaka kọrọ mama. Ọbụji ebe ahụ. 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 Akụkọ n'ọnụ ya ochekwuru osisi gbe. Maka rụrụ mama echekwuru echi. Aya.
Some